Question words in Igbo and sentences containing them. Where? Ebe. Where is my phone? Ebe ka ekwentị m dị? Ebe ka ekwentị m dị? Ekwentị is phone. Where are we going? Ebe ka anyị na-aga? Ebe ka anyị na-aga? Ebe ka anyị na-aga? When? Mgbe ole or kedu mgbe? When is Nnanna coming? Kedu mgbe Nnanna na-abịa? Kedu mgbe Nnanna na-abịa? When will they travel? Kedu mgbe ha ga-eme njem? Kedu mgbe ha ga-eme njem? How? Kedu or ole otu? How will I do this? Kedu ka m ga-esi mee ihe a? Kedu ka m ga-esi mee ihe a? Ke ka m ga-esi mee ihe a? How do you know me? Kedu ka ị si mara onye m bụ? Ke ka ị si mara onye m bụ? Why? Maka gịnị or n'ihi gịnị. They are all the same. Why did he do this? Maka gịnị mere o ji mee ihe a? Maka gịnị mere o ji mee ihe a? Why is there no peace? Maka gịnị mere udo adịghị? Maka gịnị mere udo adịghị? Who? Onye. Who is the president of your country? Onye bụ onye isi ala obodo gị? Obodo is country. Onye bụ onye isi ala obodo gị? Who are you traveling with? Onye ka gị na ya so eme njem? Which? Kedu nke or ole nke. They are all the same. Which house is mine? Kedu ụlọ bụ nke m? Kedu ụlọ bụ nke m? Which one is that? Kedu nke bụ ihe ahụ? Kedu nke bụ ihe ahụ? Ke nke bụ ihe ahụ? How much? Ego ole? How much is this bag? Ego ole bụ akpa? Ego ole bụ akpa? How much is this? Ego ole bụ ihe a? Ego ole bụ ihe a?